Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, I'm an ancient high priest. I'm onye isi nchụaja n'Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa meseji a ma dị long mana pay attention, you will learn a lot. Isiokwu anyị ji wee bịa bụ advice to court young maidens. Nwe na-asị ọ bụrụ na ịbụ nwa agbọghọbịa mana akpọrọ gị ọrụ bịa nso. Ọ bụrụ na o nwere onye ịma bụ nwa agbọghọbịa mana akpọrọ ya ọrụ, tag ya the person. Meseji na-ada taa ga-abụ an eye opener to many. Ọ ga-atọkwa ọtụtụ ndị mmadụ na-agbụ. Mara amarụ na ọ bụrụ na ịbụ nwaanyị akpọrọ gị ọrụ, ịgwagwana da ya n'ọnwụnwa. Ọtụtụ ndị mmadụ ndị dị misguided, ndị nwere ike ị na-eme ka ị gaa beyond the limit. O nwere nwaanyị nwere ebe ị kwesịrị ịkwụsịdebe n'ọrụ ka ị na ọ bụrụ na ị chọrọ ịba na be mmadụ. Ọtụtụ n'ime unu na-abụ na-akpọrọ gị ọrụ, i wee ga na-aga beyond the limit as a maiden, as a young lady. Believe in me, iji go aka ugbo onwe otu. Ịnụ dị ga-adịrị very difficult. Ọtụtụ maka na mgbe ụfọdụ nwere ebe ihe ebuteruru ike mbute. I nwee excess confidence. Then ịkpawa agwa dị ka nwoke. Yes. Ọtụtụ n'ime unu ige ntị mma akọwalụ gị ebe ị kwesịrị ijedebe. Na ọ bụrụ na ị chọrọ ịba na be di, maka na ọ bụrụ na di bụ ugwu, di nwere cover, o nwere ụfọdụ ọrụ ị ga-enidi. Onye ọbụla chọrọ ide ude n'ọrụ a nwere ebe nwa agbọghọbịa na-ededebe ude n'ọrụ a, nke bụ isiokwu m na-agwa gị. O nwere ebe nwaanyị nọ under a man's roof na-ede ude karịa. Yes, quote me anywhere. Maka na enwere ụfọdụ ọrụ ọ na-agba oluo ịnidiri nwoke ga-akwụ n'akụkụ gị. Watch ya ndị niile bụ ndị akpọrọ ọrụ nwaanyị, ndị nọ n'okpuru di, ịfụ na ha na-aka edu ude karịa ndị nọrọ onwe ha ka bụ ofu. Nke bụ a chọrọ ịgwa gị bụ as a young maiden, ị na-edoro ide ebukọ mmụọ dị iche iche. O nwere ebe ị eburu mmụọ, the confidence ị ga-enweta ya acumen, ya sense ị na-akpọ ma etu isi akpa agwa. Ị na-akpa more of a man because he got beyond the limit, and therefore ọ ga-eme nwoke a na-agbara gị ọsọ. Take it or leave it. Ya bụ eziokwu akụrụ mmiri. Ọ mụnwa bụ eze na ya ekwe. Yes, because o nwere ihe m na-atụ ụjọ ma agwa gị eziokwu etu o si dị. Now ihe ndị a ka anyị ga-eneba anya, but before we dive into today's lecture, agwa gị na nkụzi ama dị long. Important announcement. Anyị nọ na month of January. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Yes, n'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ for kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. Yes, etu a ka anyị si eme. Nya, ọ bụrụ na ndị chọrọ isonyere anyị, ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp. Forward ya 3 prayer requests, then make token donation to the account number. Prayer request ga ka anyị ga-edebe n'ọta na-achụ aja na-agwọ ụfọdụ ekwubi okwu n'isi ụka ya na ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị jee na mmiri kpee ile ọma, chụọ aja dị iche iche, be na temple chụọ aja dị iche iche, jee n'ebe nchụaja gbuo ebulu wee mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ihe anyị chọrọ ka anyị kọwara tata bụ, ọ bụrụ na ipe attention, WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ bụ 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Na ya na screen gị ga-afụ nọmba mkpọrọ. Now let's dive. Agwara gị na ọma dị long. Gịnị ka m na-ekwu maka ya? Sị na ọ bụrụ na ịbụ nwa agbọghọbịa, iwe young maiden, mana nwa young maiden, mana ọrụ ụmala gị, o nwere limit ebe ị ga-ejedebe. Ihe m na-achọ ka m kọwalụ gị na o nwere ụdị mmụọ ga-abụ ọ bụrụ na ibuo ịma na ịchọdụ ịba na be di. Nke bụ eziokwu na ibu ụdị mmụọ a na onwere nwoke ọbụla ọsọ ya bụrụgoro na ọdịbịa ga-ajụ nwa ụka na-eleghị one. Ihe ọ na-eme bụ na o nwere ebe ihe eburuo mmụọ, ị na-afụta onwe gị dịka nwoke
onwego ihe ịghọpụtara mgbe ị chọpụtara nwaanyị nwere ngabasị daiz nwaanyị butere ike nwaanyị nere anya na akaụntụ ya ụdị ego na-enye confidence dị na akaụntụ ya o nwere ụdị confidence nwaanyị nwere what to do ihe ọ na-eme o nwere ụdị confidence ụdị nwaanyị a na-enwe nwaanyị ka dị dependent na-alụ ọrụ salary o ji ama na-eji onwe confidence ya na-agbada agbada ọkwa eziokwu mana nwaanyị ọbụla dịrị way to do nwere ike isi to help to a man to help to marriage to help to this who marriage helps ndị feminist ya ọ ndị rijuru afọ ịghọtara ya mana ịfụ nwaanyị na-ama na-eji onwe with little salary o nwetara o nwere ụdị humble ọ na-adị ịghọtara ya maka na ọ ma na letụrụ o nwere sef onwe ka ọ na-amanage mana ịfụ ada ụmụ nwaanyị rijuru afọ ya azụwu nwa ọsọ ha yesi ya bụrụ single mother zụwa ụmụ ya and o mewuru ya ịghọtara ya and ụmụ nwoke na-agbara ụdị nwoke anyị ahụ ọsọ etu a ka ọ dị n'ọrụ ma ọ bụrụ na agbara ọrụ ka m gwa gị ebe ị ga-ejedebe teka eziokwu adị na-agwa gị ịchọọ ime uche gị mana ana m achọ ịgwa gị fact a na-akpọ gị odogwu nwaanyị o nwere ebe ị ga-emerụ nwoke bụ odogwu nwaanyị abụrụ odogwu the word odogwu is ascribed to men ịghọtara ya eziokwu na modern women chọtụrụ ka akpọọ ya odogwu ịghọtara ya mana ọ nwere ihe na-achịkọwara gị akpọcha ya odogwu nwaanyị ya nwa n'anya fụ na those men of timber and calibers I will not come for you. Nwoke ọbụla ga-abịa n'ebe ị nọ n'ebe isi n'iwu odogwu nwaanyị ịghọtara ya ụfọdụ asị na nwaanyị bụ amụ nwoke ọbụla ga-abịa n'ebe ị nọ bụ nwoke ndị rifraf na-abụrụ nwoke dozu nwoke akwụrụ n'ụkwụ ha na-abụ nwoke aghara eriju afọ agụụ na-awa ya agba ọ na-achọ roof ọ na-achọ free access free roof free access to honeypot ya ka ọ na-achọ ụdị nwoke a ndị ga-abịa na-agbara ya odibo ụdị a ka ị ga-enweta mana ka ngwakwa wanted ama humility of a man when a man is down. Ndị Igbo na-atụ ilu si na ogbenye na-anọ ka ahụ adịrị ya. Take my advice, nwoke ọbụla bịakwutere gị asị odogwu nwaanyị ịgbara onwe gị wee na-asụchasịrị gị akwa na-ejidere gị ebudu na-emere ụmụ ihe o ji eme ihe maka na ọnọdụ ya dị ana mgbe ọbụla ọ fụrụ ọcha 10 million naira ọ narie ifuturu kọl ya etu ife si na nwoke dị humble ọ mgbe nwoke a nara anya na akaụntụ ya ezigbo ego na-agbanwe ọnọdụ adị na akaụntụ ya ịghọtara ya nwoke tiri echi nwere ike ịdịrị humble mana ana m achọ ịgwa gị mgbe ọ fụrụ ọcha ego ịfụ kọl ya amsi ihe ji okwu ya na-adịgo m sick and tired ndị ga-abịa na social na my inbox na-asị m eze ana kedu ihe a ga-eme na ya pick this boy from Gota na ya bụ eze nwaanyị pick this boy from Gota pịachaba this boy pịachacha ya na this boy ya ebutego ego narie even na ọgwarọ dị ya na ịchọrọ ihe a ga-eme ka akpọchighata ya azụ maọbụ ka ọ taa ọfụ adịmala ụdị ọrụ ahụ ntị ọ dị. Take my advice, nwoke ọbụla na-emere gị ụdị ha abụrụ nwoke ọkwụrụ n'ụkwụ ya na-abụ ọnya ka o ji wee na-eyuzu brain gị dịrị ụdị humble a ịghọtara ya. Nwoke kwụ n'ụkwụ ya na-abụ isi na-asị ọ bụrụ na ewurugo nnukwute odogwu nwaanyị onwerodụ dibịa kwụ n'ụkwụ ya na-abụ aka siri ike ọfụma bụ odogwu ga-abịa for you. Ọ nwere ike ịghọ ọyọ ma ọ ya anụ gị maka na kapịrị na-agba ya anụ n'okwu ụgbọ. Take my advice, ọ bụrụ na akpọrọ gị ọrụ na ebe ị ga-alụdebe ịghọtara ya akpọ ọgụ ọrụ mana iwe young men inubero di ihe ị ga-eme ewu chukwa chi gị na chi gị dị na mma. Ọ bụrụ na ụchụ na arụ dị n'ụzọ ụsa ahụ chukwu alụ dị n'ụzọ gị ka chi gị na fọsisi so chi gị dị na mma. Ihe ọzọ ị ga-eme bụ ọ bụrụ na ịbụ onye mmiri ndị mmiri na-eri stọpụ gị jee kwajere ha ibu ka gị na ha dị na mma. Ọ bụrụ na n'isi n'obodo nwaanyị na-alụ agwụ the most you can do bụ imedo ihe dị n'agwụ gị weda ma ịkpọrọ ya ekwe m agwụ ma ịkpọrọ ya fidiri agwụ mana ana m achọ ịgwa gị na isi ka ịlụwa na agwụ lụọ agwụ alụọ isi ka ije gbagota ndị mmiri gị mara na ha na ị ga-agodo ha. Ọ bụrụ na edobe ọdịdị ịlụ ọrụ jee na kpedochi gị na chi gị dị na mma jee na mmiri kpee ile ọma na mmiri na-eje na mmiri from time to time na-efe ịdị agwụ gị from time to time
mana ịdọtụ na ha adọtụ ịdọtụ ha anaghị adọtụ kpam ịmanụ na ha ga-afọ ọsọ ka ị bịa na agodo ha mark my word iji ha anakunata ndị mmiri n'ụlọ bụna dọtụ agwụ gị ị ga na-agodo ha ihe eji ebunata ha n'ụlọ bụ na ịchọgo ka gị na ha nọrọ nso etu afada si awụ okwu ndo dị asọ si na ọ kpọtụrụ Jizọs na Blessed Sacrament ka ọ nọrọ ndị mmadụ nso debe ya na chapel ka ọ wee dị accessible everyday ndị mmadụ a na-eje ọnya bụrụ isi kpatara ị ga-eji kpọkọta ndị mmiri gị ụlọ lụtụọ agwụ gị ka gị na ha nọrọ nso ka ị wee nwee ike na-eme every morning like this morning ejego mụ na ndị otu mkparịa ịghọtara ya maka na mbụ full time onye ọrụ mana ọ bụrụ na ọ ka ịdọtuo ha jebe Lagos jebe Abuja a ga na mgbe ụfọdụ ha ga na-ewetara gị ihe amoosu maka na ọnọdụ ka ị tụrụ ha nga jewala ịghọtara ya ka abụ ofu mana ọ bụrụ na ọ ga-ekwe gị mee denụ chukwa ha na mmiri kpere ha ile ọma medo agwụ tụrụ ekwe ma agwụ ọfidi na agwụ mana ịdọtụ na ha adọtụ denụ yọbazie ndị otu gwa ha na ikwetara na ị ga-eje ozi a dịka young maiden mana na ị chọrọ ka ị banye na be nwoke ha dutere gị nwoke ị ga-anọ na biya wee je ya bụ ozi nwoke ga-akwụdolu gị imedebe etu a na-ayọfa ha ga-eme ya pruvu ezigbo mmadụ abịa onye a duru bata bie o jiri aka kwadoro ọnọdụ o nwere ihe ị na-aghọta take my advice maka na iyi ebe anya m ọ bụkwara at most ọ bụrụzie na ifuru na ị chọrọ ije ozi a n'ụbọchị ga-agbadabago ihe ị nwere ike ime mma agwa gị mee bụ ị nweziri ike ịkpọgota ndị mmiri na ọ bụrụ na ụzọ ụbọchị ga-agbadabago na ọ dịzi 50-50 chance ị nwere ike ịlụ di ma ọ bụ na ị nụrụ ihe wọsọ ị nwere ike ime ịkpọgota ndị mmiri gị then ọ bụrụ na arụ agwụ edutuo agwụ inwe na more than this na ọ bụrụ na ị chọrọ imecha ba be mmadụ ị nwere ike isi who holds back the help mana ana m achọ ịgwa gị na o nwere oge ọ na-abụ ore jie ma na nwoke bara uru n'ezinụlọ now ọ bụrụ na ị ma onye ọbụla na-asị gị jee bute arụsị nka jebe Igbo jebe oru ọtụtụ n'ime ụlọ na-eje aba fraternity dị iche iche ụfọdụ n'ime ụlọ agakwuo na afụgo m ụfọdụ ụmụ nwaanyị n'ime ụlọ ji ebachi otu nzuzo dị iche iche ebe ụlọ na-achọ ike mbute o nwere nwaanyị ihe eje na biya fụ arụsị kwuru arụsị ọ ga-eje bute nke ikwu na ọ ga-ebute nke ikwu na ọ ga-eje na mba ịbata n'okwu mmụọ ya ị na-agba n'aka na-agba n'ụkwụ si nwaanyị dị ha ọtụtụ ndị mmadụ agha agwa ụlọ mana m nwa eze anaghị ekwu because I lose nothing a sịrị m kwuo ya nya ka m ga-ekwu nkwucha na be nke m nọ ihe m na-achọ ịkọwara gị bụ na ọtụtụ ndị a na-agwa akpọ nwaanyị gbasiri ike ọtụtụ ndị a na-akpọwa odogwu nwaanyị ọ ya abịa na be nkwado ike eyighị ọyị mana ọ ya anụghị mark my word maka na o nwere ebe iyi eburu ụmụ ike mpụta a ị na-afụtazi onwe gị n'ọdịshi ị na-afụtazi onwe gị etu ị na-ahụghị onwe gị ị na-afụta onwe gị na-ebugo nwoke o nwere nwoke bụ odogwu ga-achọ ka gị na-ekpọta gị na bie ka ịkpawa nkụ iwe ọcha na soshal midia ịfụwa na nwaanyị nwegoro furu ihu ọrụ ka ifuru ihu ọrụ bụ ndị ajego bute ike mbute jee mba dị iche bute ike dị iche iche bute ọgwụ dị iche iche debe ụfọdụ na-emecha gbuo oruru ụfọdụ ụmụ nwaanyị na-egbu oruru ụfọdụ bụcha oruru gbuo oke ite gbuo nke a ibe na bie ike agwụ nwaanyị dị etu a na-eme etu dị etu a ọ bụrụ na ọnwa anwa anụgodo ji ọsọ ya bụ na ọdịbịa nụrụ ya mmadụ eji agha maala asị a ga-agbasa maka na erue abata n'ụlọ apịagba nkụ onye ka ibi ya ọ ga-agbasa mark my word ọ nwekwa nke mere eze nwaanyị nke e mere ụbọchị ya na di ya ọkwa dibịa ha jee nụọ amụọ m na oru fọmụs agbasara abịa na soshal midia na-anya isi ọnwa amụọkụ mana ọ bụrụ na ị bịalụ imenata imedochi gị medo ndị mmiri gị medo agwụ if you must do work is enough nwere ihe na-achụ ego iji alụ duplex ihe ị ga-eme ibutuo na-alụ ụmụ obere ọrụ simpụl ọrụ ndị a nwoke bịa ndị anya fụ etu isi kwado ọghọtaghị na bie kwadoro gị ọnọdụ mana i buru ụzọ bụrụ odogwu n'onwe gị don't come to my inbox na-achọ ga-akpọtara nwoke by fire by force because even me I will not marry you okay ị ya akpọta nwaanyị ya ọbịa ọnọlụ ịkwadoro ihu ọrụ nke mana ọ bụrụ onye mejiri aka eme onwe ya nwoke ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi ya maọbụ na ịchọ ka agbaghara gị family m chat me on WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ bụ 08057837672
na ya na screen gaf nọmba m kpọrọ. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe si n'ime ike ka Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.